anyị abịaghị ụwa bịa ebe badola anyị bụ ọnịna na ụmụ ụwa obodo n'ụlọnuwo anyị abịaghị ụwa bịa nwere ibe anyị bụ ụlọ n'enu asị mụ ka anyị gbaba ọsọ ibe dị n'ọnụ erika ịma n'ọnụ kwụlụ njọ n'enu ụwa na ụnyakwụlụ mmanụ ike dị n'ọnụ erika ịma n'ọnụ ka eji edozi obodo aga n'iru ike dị n'ọnụ erika ịma n'ọnụ ka eji emebi obodo etigbo ụbaghị ya na ya ibe ọ bụ na ịma n'ime mmenwu na asị ma oyi mekwukwanya maka onye meri bụ okwu ọbụla dị ahụ onye meri bụ okwu ọbụla dị ahụ asị m onye meri bụ okwu ọbụla dị ahụ asị m onye meri bụ okwu ọbụla dị ahụ n'onye aka nja ya ozi onye kwu okwu onye amezi anya na asị nke obodo gaa n'iru ka nlote ndị ogbe nkwa ememe ibugo ndị na-azọ n'ọchịchị na asị m nke ebe a kasị njọ ibugo ndị na-azọ n'ọchịchị ka anaghị ọka tụnye nlụba votu okwu akarịa barụ onye tụgokwa n'ụlọ akwụkwọ onye meri bụ okwu ọbụla ji ya na asị m unu na n'ugogbo ọkpọ mmadụ si n'ọchịba ndị na-enwere ọrụ ọkwụba bụ ụgwọ ọnwa ngwa keduzi asị na naira anyị na-akpụ narị ka emesịa naira ọchụkwudo dọla baralụ na-abịa ngwa ha keduzi ụzọ niile mebiri emebi ebe moto jelu ụtọ na asịm anya lụafa alụa ngwa ha keduzi ụmụ nwoke na-anọ n'ụlọ skọlaship anya nyeba na asịm fejebe akwụkwọ ngwa ha keduzi ga-ekwuzi ole ya lọne etukọba ibe ọnụ na-ekwu na ụmụnne m obodo adịkwa egwu ụbọghị ya na yazi ịgbala ebe ọ bụ ịma n'ime mmenwu na ọya imekwukwanịa maka onye meri bụ okwu ọbụlọji ahụ onye meri bụ okwu ọbụlọji ahụ onye meri bụ okwu ọbụlọji ahụ asị m onye meri bụ okwu ọbụlọji ahụ Naijiria onye meri bụ okwu ọbụlọji ahụ asị m onye meri bụ okwu ọbụlọji ahụ chekwe n'ọnụ nwanne mma n'okwu abụrụ nni ifugo ndị ogbe nkwa ememe ọgbọ mmadụ ụgbọelu oyibo nkwasị anaga mechi ya ọzọ oyibo lalụla n'uchichi ọ dala nla ebe ọ na-ete n'egwu ọzọ unu afụgozi arọ na abụọ wee gazia wee taka na nke ịtọ na asịbụ oyibo ru n'akwa ịmala ibe bụlụ oyibo nwoke ọzọ ịkwọ ngwa bụlụ oyibo na asị m masị emerọzi ya ụbọghị ya na yazi
ife ọ bụ na ịma n'ime mmenwu na asị ma ọya imepụkwani ahụ maka onye merigo okwu ọbụla dị ahụ onye merigo okwu ọbụla dị ahụ ụmụnne m onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ ejiri onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ Ike-buzi ole ya ala na-enwanne m n'okwu abụrụ nni ịma n'onye aka nji aya ozi ịmala ego hapụ ịma n'ime mmewasị ma ọya imepụkwarịa ọkwa mmadụ gbalụ nwanne jee n'ime ọbịa ka ịchọta shọpụ ka m kwalụ ya ụgwọ Obiora achọgide chọpụ chọta ọkpọzie nwanne na fonu na asị m ịma n'ọma nza oyi ma ọmakasị Obiora nwanne m nụrụ onwe ya iwesị ya ka ịnyelụ ya kasị m oyi m keduzi ịma n'onye aka nji aya unu ịmala ime obi ịma n'ime mmewasị m onye imepụkwani aha onye bịago nwa bịa ebe ego n'ụlọ anyị bụ ọnịla oroboro ụnụnụlọnuo maka onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ ụmụnne m onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ mana ikwu okwu nke na-ezi anya eme asị m onye merigo okwu ọbụla dị ahụ ụmụnne m onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ n'obodo onye merigo okwu ọbụla dị ahụ asị m onye merigo okwu ọbụla dị ahụ onye merigo okwu ọbụla dị ahụ onye merigo okwu ọbụla dị ahụ ntụtụ ịma n'anya ka akpajeju Chukwu jọlị bụ ya ọgaranya ọ gọzie ya ọ bụrụ ọkwa maka na ịgbaka mbọ mgbanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa onye memere ya n'ike ife ọ bụ na ị na-eme n'ụwa onye memere ya n'ike oji
eziokwu n'ife nne m gwalụ nnaba ihe na-alụ ọrụ oyibo ebe Chukwu debele nwanne m ị ga-elulili ọ bụrụ ego gị na-eti gbadokwa anya ị ga-enweta wele moto gbakanu spid lue okwu ntabi ihe anya na onye ọya lụgolute ọ bụrụ bọọlụ gị na-agbazi jichikwa ike Chukwu ga-enye ya ngọzi n'onye aka njisi ife ọ bụ na ị na-eme ọrọtachụnya n'ike onye na-asọ ọchịchị olu ya nwayọ na Chukwu na-emeze ibugo ọchịchị abụrụ by force olu ya nwayọ gị wee cheta ọfụma atachụ ife ụwa n'ike ya bụ n'oji nwayọ ada alụ arụ ife ọ bụ na ị na-eme n'ụwa ife ọ bụ na ị na-eme n'ụwa ndị oyibo si anyị izi onye awụsa si nkada onye Yoruba si diye ụmụ Igbo bi bụ nwayọ nwayọ ụmụ Igbo bi bụ nwayọ nwayọ masị n'ife ọ bụ na ị na-eme n'ụwa Igbalelo onwe emelike osisi kwuchila ụzọ wa nọ n'Imo steeti ịbịazie na Anambra ịta iji malụ gị na ngebe aja nsu amụle Igbalelo na Agụleri oso na Agụleri ma ọ bụ onye Imo steeti ịgbabido ịgba bọọlụ n'Exodus nke dị n'ime Agụleri Namudi nwa agbada mesịrị ụlọ Exodus football club ebugo o wee bịalie anya afa ọzabazia Adịmọra Mma FC n'ime Agụleri ngwanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa onye ma emeli ya n'ike ngwanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa Ịma mesi jebe n'ụbọchị ebe olulu wee nọnye lọ na ntị ya ịba bụ ka ịma lụrụ ụgwọ akwụkwọ na Stella Marisi Secondary School ịma na-elụtala akwụkwọ ebe ọ na-eje akwụkwọ na ọ lelụ pure water anyị mabụlụ bọọlụ ya bụ na ịma mesi gbaba bọọlụ na bọọlụ ọgbalụ dị Net Bombers football club nke dị na Port Harcourt ịma mesi jebe Lagos weje na onyelụ nwanne ya na-agbọ na Ifeọma unu gbalụ gbaba anụ bọọlụ joinizia Red Tigers football club Emmanuel Onwemenike ezi anyị mụrụ ọkwụ aka ma ị ga-adị ngwanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa onye memeli ya n'ike ngwanụ n'ife ọ bụ na ị na-eme n'ụwa onye memeli ya n'ike Imenike gbagide bọọlụ mkpụrụ ọlụ ojebe na South Africa onwe gbabalụ Blackets football club nke dị na South Africa Emmanuel Mesi gaba balụnụ FC Cape Town mgbe arọ na-abụ Emmanuel Onwemenike n'ọnya bụ top striker na South o wee mesie jebe Turkey rụzie wee joinizie akara Bosfor FC Emenike na-eme ọfụma ndị Russia kpọnya ka ọ bịa wee gbalụ
Malos Pasta Moscow Football Club kede na Roshi Malia Emmanuel Onwemenike Owe Messi Ajebe Fana Bache kede na Toki na Bimajelo Basa Maki Mane Mafuma Imane Mabalo West Ham on England Nukus like Anyuelo na Super Eagles nke Nigeria n'efugo Omesia welaka weyo ndị Nigeria ụmụ Nigeria na-aga m eje zuo ike Imane Emmanuel Onwemenike n'ọnwago ọnọzi Fenerbahce wee na-etizi egwu ekere Emmanuel Onwemenike aja zụọ emo ị ga-adịlị m nnukwu striker m ji dị egwu ngwanụ n'ife ọbụla ị na-eme n'ụwa ife ọbụla ị na-eme n'ụwa ajansu oyi ka mụ kele n'uju ele obi Chukwumobi nwa bụ ọgụ ashị onyọma na ị ga-adị kene tụmerụa ezinwe ofe ọhịa n'okike Abịa steeti ọsị m ụmụ kenebe Peter Utaka onye egwu na ọ ga-adị ezi mgbo nwa mụlụ mbodogwu onye m Utaka nekeneme ọsị m okene chiamanụ Joseph Yobo Kapito n'Igade ka mụ kele jeje onye nwe bọọlụ jeje nwaọkọcha onye mụ kanụ nwagwọ Papilo Odogwu nnukwu onye egwu ga-aba n'iru Honorable Victor Nwudu Ngozi Ugolunguru Mbaise kisi eje Chairman CEO UVN Global Services na Nigeria Ayimo Samuel Uche n'uru ala nọ n'Idatọ kisi eje Ọkazi nọ na Abuja ga-adị ngwa welu ya nwayọ n'aba n'iru Chief Kennedy Nwokogwo onye kachi ide mmiri ka isi eje Ogbuefi nwachi na-emelụ n'ojoto Emenike si nke na-ehi Chief Emmanuel Frank Okafọ ọnwa na-etila ọra n'ojoto n'ide mmiri ọnwa ị na-eti n'ojoto n'ide mmiri ka mụ keneke si Limpopo masa nọ n'ume kene gị Chief Emeka Nwokogwo onye mụ Igbo nọ n'ume kene gị obekete ngwa na ife ọbụla ị na-eme n'ụwa ememeni ya n'ike ngwa n'ụlọ ọbụla ị na-alụ n'ụwa ajansu ife ọbụla ị na-eme n'ụwa Chukwuebuka Onwemenike Meshim Perere n'ume kene Igwe kechili n'India Ayimo Nzako n'obi Udoka Onwemenike ka mụ kene n'igwe na Spain Igada nwa Ikechukwu ịbụ Onwemenike ọsịkwa isi mmiri ndị Igbo ọnyọma onye nwegwu ekene Ayimo Sụwa gịnị ga-adị Frankie Wewuzie na Ayimo Sụwa gị n'Ọkịda Prince Will Obiefuna Ogbuefi omemma na mba anọ ezi nwanne wa n'ọbala Owere ọgwụ aka m onye nwe ego ekene gị ngwanụ n'ife ọbụla ị na-eme n'ụwa ife ọbụla ị na-eme n'ụwa Onwemenike